kedu ife inwe ikwu maka nne na nna bụ na ịsụ ọlụ nwafe Igbo sị gị she no dey hear Igbo ihe ị ga-ebidogodi bụ onye a na-asị gị she no dey hear Igbo ọmakwa asụ oyibo ọmakwa asụ oyibo inenecha ebe ha na-ebiwe ya ka na-ebiwe ihe na ịma na ọ mụtachago wiwi niile ọsụzi onye bụ oyibo ọ bụrụzie ụsụ ọ bụrụ anụ enu ọ bụrụ anụ anị ya nwa bụ onye Igbo ahụ eji Igbo wee zụ ọ na-eme iberibe ma ọ pụọ ebe ndị ọzọ nọ mmadụ eje na ịmụtala egwu gbakalịa ndị kụzili gị ejiri asụsụ were ama onye nwere ụbụrụ enwere ike anwụrọ m asụ ya mana enwere m ụbụrụ ama m ife ọ bụrụ ya bụ na ịdị intelligent n'ịmaka asụ oyibo onwe ndị ga na-asụ ncha n'oyibo mana ịkpọta fafama omume ebe a ọmadị anya na-ene na nke alọ alọ onwe ndị bụ asụ ede soro ọ na-asụ ya na ọka moto felu breki nye n'iyi efu ife na si adọ nọgodi ya na ka ọ chọkwaba ofufe ife na ọma emenwu ya maka na o nwere akọ mana mgbe ị tinyelụ nwa gị asụsụ njirimara anwa ọkwụ ya wụ na Igbo anyị a na-aga n'iru ị na-eme ya ọbụgodị na ị mụrụ ya bụ nwa na mba ofesi ị na-asụrụ ya ịgago ịgba na ị na-aga na-agba mbọ ka ịkọwarị ya eziokwu na ị nọkwa n'ala bekee ebe a bụ ọkwara otu gị maka mgbe esi mgbe eri ọ ga-asị ka ya jegodi ndị a na-asụ asụsụ a